Obodo ọbụla nwere ife ji wee malụ fanụ n'ọbụ ime ọgọ ka eji wee malụ ulili ebe ọbụla ifuru onye uli ị ga-afụ na ọ na-eme ọgọ maka na enwere ife eji ama obodo nụ uli anyị na-ekwu n'ọdịnihu ala lokal gọọmenti na Anambra steeti na Nigeria obodo nwere obi sali aija mkpa duli bulie moko n'ogo ka ejiri maluli ịbata na n'uli nwanne malụ nwanne ya nwanne jide ọ na-enyetụ nwanne ya nwanne tabili onye nwanne ya onye ligolu na ọ na-adọgota nwanne ya nwanne libukwa olibukwa na ọ na-edebelu nwanne ya ọṅụba mmiri ụkwa na ọ na-aṅụfọlụ nwanne ya anụli n'ofu obi ka anyị ji ebi ibe na afro n'ike nne-egwu afịa n'ike nwa egwu ụmụnne m ịmalụ na ọbụzi alụọ onye nwere uche ga-agọta ebe nneje nwanne na nwanne n'odi nso iweta agbụgbọ egwu ozugbo efute mafano kezie na agbụgbọ efia dị ezufute unu ga-agọta ebe nneje ya ka m ji asị n'udo kasị mma ụmụuli biko n'udo kasị mma ulido udo kasị mma onye mejọlụ gbagaluo onye nwanne ya mejọlụ do gbagaluo ndị emejọlụ biko si unu gbagaluo na ebe bikpọ elozo ndị egburu egbuo ife nna ya ụmụuli bụ ka imebe ọgọ bụ ife ji wee mala anyị ulido n'ọgọ ka eji wee mala anyị ọgọ ka eji wee mala uli n'ọgọ ka eji wee mala anyị anụ uli bụ obodo ọma the land of milk and honey ịbịa na anụ uli anyị na-anabata ndị ọbịa ọfụma anyị na-anabata ndị ọbịa ndị bi na n'uli na-ebisara ruo anyị na-emefe aka nwanne anụuli kpuli bulie ọmọgọ n'ogo ka eji wee mala uli bulie ọmọgọ n'ogo ka eji wee mala uli ogo ka eji wee mala uli bulie ọmọgọ n'ogo ka eji wee mala uli ogo ka eji
maluli ọgọ ka eji wee maluli na n'uli na Chukwu gozululu agozi Chukwu jili mmadụ wee gozi uli o nyela anyị mmadụ n'ụdị dị iche iche ịbata na n'uli anyị nwere ndị gụrụ akwụkwọ anyị nwere ndị batala ego oyibo anyị nwere mmadụ kalịsịa anyị nwere mmadụ na lokal gọọmenti ịbịa na steeti gọọmenti ule anyị nwere mmadụ iruo na federal anyị nwere mmadụ n'ọbụ ya ka ndị anyị uli ka anyị nwere ụlọfobi na yiri n'igwe n'ọbịa na-ama mma kalịsịa adị n'igwe amaka ofu mkpịsị azịza adị apịakwa ijiji na azịza dị n'ugwu ọpịakwa ijiji ịbata na n'uli enwelu ndị Chukwu ji gozi anyị enwelu ndị Chukwu ji wee gozi uli na anyị nwere odogwu odogwu anyị ejebe n'obi Ojiakọ Dr. Ebisi Ojiakọ KSGG OFR ọnwa of Igbo land Ugonna of Igbo land ọnwa na-etiri ọrọ niile odogwuju na-eme ọgọ o ji moto eme ọgọ ọnwa oyoko ọnwa Igbo niile ndị ọzụrụ n'akwụkwọ ka nkụ ndị gbajere obodo oyibo ka arụ enwekwuru ndị obidola afịa ndị nyere ọlụ ka alụ ndị mere ma bụrụ mmadụ ka alụ mana n'uli ma obodo ọzọ ego ji wee bụrụ ọnwa Igbo niile odogwu ndị Igbo ji bili Dr. Ebisi Ojiakọ na akụga nwere ọgwụgwụ ma ncha ọ gị na-emelụ ndị mmadụ ya ka Chukwu ji agọzi gị na akụga nwere ọgwụgwụ ma ncha mere ọgọ gị ka aba mebe ọgọ na ọgọ dị afụ njọ Dr. Ebisi Ojiakọ ọnwa Igbo niile Ugonna of Igbo land ọnwa na-etiri Igbo niile ọnwa oyoko ọnwa na-etiri Igbo niile odogwu ulu ji dị ebube ọnwa Igbo niile Chief Dr. Emeka Okonkwo-Sobili nwata anaghị eze ọ na-akọnsida ọmalụ ụmụgụ ekpe ya mee chairman 5-star music onye ọma Imoni na n'uli Imoni of Igbo land electric money nke ndị Igbo banye nnu onye mara ụbịamana odogwu kpara akụ elisi oju na-eme ọgọ oji moto eme ọgọ nwa onye uli odogwu n'Obereagu ekene gị n'egwu oji moto eme ọgọ nwa onye uli biko do melu ugbo ka nsoli ibe m mụlie maka na ịkalili okwu nwata anaghị eze ọka na-akọnsida Imo n'odogwu nwata anaghị eze
Otidole moko. Chifenro Okoli abo. Ono nando one. Ono nando one na luli. Igligi na luli onyo mabia kenne. CEO Westfield Energy Limited. Odogwu Palak elisi. Igligi na luli. Igligi ego. Igligi biko yosame. Igligi ego biko yosame. Sakisili si okonkwo. Kesi onye mabia kenenu. 5-star music general. Kesi lipopo ezigbo onye egwu dị mma. Ezigbo onye egwu dị mma. 5-star music general bịa kenerie. Onye ọma ga-adịrị mma. Odogwu nwere obi sale. Kesi lipopo. Odogwu nwere obi ọma. Odogwu nwere obi ọma. Odogwu nwere obi ọma. Kedu maka Injinia Dr. FIDK Eze Chinyere 1 n'Oli. Iso na ndị Chukwu ji wee gosi Oli. Kedu maka Most Reverend Dr. Thomas Ifeanyi Chukwu Obiatuegwu, the Auxiliary Bishop of Olu Diocese. O so na ndị Chukwu ji wee gosi Oli. Kedu maka Pastor Aloysius Chukwuemeka Ohanebo, the General Superintendent, Watchman Catholic Charismatic Renewal Movement. O so na ndị Chukwu ji wee gosi Oli. Kedu maka Honorable Barrister B.C. Okafor, the Traditional Prime Minister, Oli Ancient Kingdom. Iso na ndị Chukwu ji wee gosi Oli. Obereagu na Austria nwa Egbuoma ekele unu. Wee sị unu melụ gaba n'Oli bulie ọmọgọ. N'ife ji malụ libe ọgọ. Oli bulie ọmọgọ. Ọgọ ka eji wee malụ li. Ọgọ ka eji wee malụ li. Oli bulie ọmọgọ. Ọgọ ka eji wee malụ li. Oli to ka ime ọgọ gaba n'iru. Dr. Kinsi Lobi Eze kwuru n'eziokwu one of Oli Ancient Kingdom. Onye ọma na-edo nsọ. Eze kwuru n'eziokwu na anyị ekene. N'iso na ndị Oli jiri bili. Prọfesọ Ngozi Chuma Ude, Anambra State Commissioner of Education. Yesi maka Engineer Anayo Charles Ojiako, the Executive Chairman Ihiala Local Government Area. Iso na ndị Oli ji wee dị ebube. Obereagu na Austria nwa Egbuoma ekele unu. Honorable Callistus Obi na Kaba, President General of Oli Progressive Union. PG na yekele. PG lụrụ gị gaba o. N'obi n'igwe nọnyere uki o. Na
ọkụ agụnyelu nwata n'aka eziokwu nwanne na ọ dị elebu ya Chief Jonathan Okonkwo onye ọma na-anya ekene n'iso na ndị uli ji bili Obereagu ekene Chief Kisili mkpe akụrụ n'ụwa n'uli kingdom onye ọma Jefkins International Jefkins odogwu kpalikpe elisi nwoke buru ebu bịa kene ya metụ kene marụ ezi nwa dị ala ego ọcha onye ọma Jefkins n'anya ekene Jefkins Obereagu ekene gị egwu Sahari Ike Merigbo ife na n'ife ọnwa n'ala ife ọnwa too much money ọnwa oyoko iso na ndị uli ji bili ọnwa n'ala ife kedu maka ichie Ifeanyi Ojiako Abiola Global kedu maka Prọfesọ Celestin Agụoru Odogwu iso na ndị uli ji wee bili kezi maka Reverend Sister Prọfesọ Neolin Obi iso na ndị uli ji wee bili kedu maka Reverend Fada Prọfesọ Tus Igwe onye ọma na anyị kelelu gị n'egwu Chief Chidube Obodechi eze amụrụ n'obi Chairman 2024 Ulide Fundraising Subcommittee onye ọma na anyị kelelu gị n'egwu kedu maka Dr. Frank Chidi Ụzọigwe 2024 Ulide Central Planning Committee Chairman onye ọma na anyị kelelu gị n'iso na ndị uli ji wee bili kezi maka Bless Alakwe Ojimba Ogbuwara ụzọ na n'uli 2024 Ulide Welfare Subcommittee Chairman onye ọma n'iso bili kedu maka Engineer Comrade KCE Mbadoga Ezeruo Ifeshidel 1 na n'uli 2024 Ulide Publicity Contact and Mobilization Subcommittee Chairman n'uli n'Australia ka ị na-eme mma Obereagu n'Austria nwa Egbuoma ekele gị n'egwu n'iso na ndị uli ji wee bili kedu maka Pastor Elvis Okoye Secretary General Uli Progressive Union onye ọma na ya ekelelu gị Ipolitus Ekpegbara egbe eji eme udo one of Uli Kingdom egbe n'igadi Ichie James Obodechi onye ọma n'isobili Jenon International Jenon n'anya ekene Nnabundo 1 of Uli Kingdom Dr. Chiedozie Ojimba na USA ka ị na-eme mma n'iso na ndị uli ji bili onye ọma na anya ekene gị n'egwu n'uli buli ọmọgọ n'ọgọ ka eji wee mali uli buli ọmọgọ uli buli ọmọgọ n'ọgọ ka eji wee mara anyị ọgọ
ka eji wee mara anyị ọgọ ka eji wee mara uli ọgọ ka eji wee mara anyị mara uli Chief Ogbeyi Christian Ezechukwu Wibafukwa Bili Ogbeyi Ezugo Chizizi Nanuli Akasin Group of Company Limited Ezi Nwambulu Nobi Nisolanduli Jiwe Bili Onye mana anyị ekene kedu maka Professor Mrs. Christy Mushe Ezi Ada Nduli nwanyị ọma bilio iso na Nduli Jiwe Bili Dr. Barrister Mrs. Caro Dike Okarafo Ezi Ada bilio Mrs. Obi Priscilla Okereke ni Isiaka Ezi Ada Nduli iso na Nduli Jiwe Bili kedu maka Mrs. Nonye Ndidi Ezi Ada n'isokwa bilio Mrs. Maureen Omana Ezi Ada n'isokwa na Nduli Jiwe Bilio Ezi maka Dr. Mrs. Pat Odimpe Ezi Ada buru ebu na America ị na-eme mmanụ kedu maka Mrs. Ego Ukegbu Ezi Ada na anyị kelere gị n'egwu America ị na-eme ọfụma Obereagu n'ọsụ na Egbuoma ekele unu n'egwu kedu maka Dr. Desmond Okoro Deskido Obereagu n'ọsụ na Egbuoma ekele gị n'egwu iso na Nduli Jiwe dị ebube Chief Eji Ugwu Sobili Ejai Global Onyoma Ejai Global Onyoma bịa kene o Ejai ka onye ga-adịlị mma n'iso na Nduli Jiwe Bili o Ejai gị n'anya ekene Chief Uchi Manuel Ekwumba bịa o Odegwu na-epempe onye ọma bịa kene rire iso na Nduli Jiwe Bili Chief Onyeka Ego Ọcha Ogbeyi ngo na di bịa kene rire ngo na di ezi oyimu ngo na di na Vienna ki na-eme ọfụma na Vienna Nostra Ego Wise Bili Obereagu ekele gị n'egwu kedu maka Satobeshi Kanu Focus the solution Obereagu n'ọsụ na Egbuoma ekele gị n'egwu kedu maka Sir Philip Ojiako onye ọma na anyị kelere gị n'egwu kedu maka Ogbuehi Chinedu Ojiako KSJI Igbe mara eziokwu 1 Uli Ancient Kingdom Obereagu n'ọsụ na Egbuoma ekele unu n'iso na Nduli Jiwe Bili uli buli amago n'ogo ka eji wee mara uli ogo ka eji wee mara uli uli buli amago n'ogo ka eji wee mara uli ogo ka eji wee mara uli ogo ka eji wee mara uli umuli dododo ka anyị were ofe bibilie na Chukwu gosila anyị agosi anyị nwere odogwu anyị gbaka aka nyụọ mma mmiri n'elu ụwa
ọ ga-agba ofu anyị wee na-ekene Chief Silva Okoliabọ oke nwa 1 na Nuli, the former acting accountant general Federal Republic of Nigeria. Odogwu buru ebulikwa Nze Chukwudị Nsọfọ akụghị onye ọma bilie Odogwu chụrụ bịamụ na nwa akụghị n'anya ekele akụghị ezi oyi mụ bịa kenerie akụghị global onye ọma akụghị Odogwu akụghị n'isi obilie iṣẹ́ aláìṣùsọ̀ dúró pé obi adada one of Uli kingdom onye ọma n'isi obili nwoke gbara agba bịa kenenu. Kedu maka Honorable Ishie Simeon Ọhajianya Okosisi 1 na Nuli Obereagu na Austria nwa Egbuoma ekele gị n'ekwu iso na ndị uli ji wedi ebube. Kedu maka Chief Walter Alakpe Ojimba onye ọma na anyị kenelu gị n'ekwu iso na ndị uli ji wedi ebube. Kedu maka Chief Nnadozie Okoye onye ọma na anyị kenelu gị n'ekwu iso na ndị uli ji webili. Ogbehi Fabian ala sonye onye ọma n'iso bilie nwoke buru ebu bịa CEO Ibu Destiny Hotel nke dị na n'ihi ala họteelụ bụ ọkasị mma ebe a na-enwe aṅụli iruo n'ihu Destiny ifu na nwoke nwere ego ifu na nwoke zuru kemme onye ọma n'isi obilio. Kedu maka Prince Faustinus onye kọnwụ Ọnọnuju 1 of Uli Kingdom na USA dị na-eme ọfụmanụ onye ọma na anyị kelere gị n'egwu n'iso na ndị uli ji wedi ebube. Kedu maka Dr. Placid Nnamdi Uliagbafusi na Nuli gị na-agwọ ndị ọya onye ọma na anyị kenere gị n'egwu. Chifu nwa bụ nwanne ike nwe okwu onye ọma bịa kene Obereagu kenelu gị n'egwu onye ọma na-egade Sunday mmanya gazie African Lion na USA Odogwu na ya ekene gị n'egwu iso na ndị uli ji bili onye ọma bịa kene Chief Ụbachi na-enye CEO Sunrise Group of Company onye ọma na-ede mmụsọ iso na ndị uli ji bili onye ọma na ya ekene. Kedu maka Honorable Emmanuel Mmadu Udochukwu aka Mighty na Jakarta. Kedu maka Engineer Uche Okennaka the youth leader Uli Progressive Union Youth Wing and the Ihiala local government youth mayor. The boy is good na ya kene gị n'egwu. Kedu maka brother Uzoma Sunday Chukwunedu Mabuduome 1 to the Asian Kingdom ezi oyi bilikwa n'iso na ndị uli ji wee bilinu.
ya ka m ga-esi n'ezi oyi mụọ Johnson Okolo ndị aka ị na-eme mma onokwu na Nnewi Johnson anyị ekene nwa chọrọ ụbịam na nwa iso na ndị uli ji bili onye ma akpọghị afọ ya biko ewe n'iwe n'odogwu nọ na n'uli n'ọkarịka na anyị nwere odogwu rinne onye ma akpọghị afọ ya biko ewe n'iwe n'odogwu nọ na n'uli n'ọka nkụ uli buli ọmọgọ n'ogo ka eji wee malụ ulio dibịa na n'ulio na nwanne malụ nwanne ya nwanne ejide na ọ na-elota nwanne ya onye tabili na ọ na-enyetụ nwanne ya onye tabili na ọ na-elota oyiyi ya anụ uli n'ogo ka eji wee malụ ulio ya ka ndị aya uli ka anyị mele ọgọ gaba ka anyị mele ọgọ gaba n'ogo ka eji wee malụ uli buli ọmọgọ n'ogo ka eji wee malụ uli n'ogo ka eji wee malụ uli dibịa na n'uli na nwanne ma nwanne ya nwanne elifu ụkwa na ọ na-elifọlụ nwanne ya ọmụba mmiri ụkwụ ọmụfọlụ nwanne ya onye uli jide na ọ na-eleta ya uli buli ọmọgọ n'ogo ka eji wee malụ uli